pụta ife adịghị aka dị ekpuchi ọnwa ọnwa pụta ife adịghị aka dị ekpuchi ọnwa abịazie n'obodo na-enweli ndị ewuli ifenyela obodo ndị be mmụọ jekwuo anyị ọnwa maka na ọnwa pụta ife adị ndị be mmụọ jekwu na-adazi adị wawu ife ụlọ ọnwa nke na-etili obodo adazi adị maka na abịazie n'obodo enweli ndị afọ nna wawu eficha n'obodo ndị chukwu telu ude nsọ ayaraba ọnwa pụta ife adịghị aka dị ekpuchi ọnwa ọnwa pụta ife adịghị aka dị ekpuchi ọnwa anya wee na-akpọzi isi afụrụ wee gwazie ogbunu oke nna na-adazi anyị enyi na mụ enyi onyezi ka anyị na-ekenezi Chief Michael Chukwuka dibia mmụọ ga-ekwu ọzọ ọbara akwụ nwa ụmụnna nwezu akwụ nwanụ na-adazi anyị niile ọbata obodo adị mma oke nne mụrụ ọmụmụ odogwu mmadụ n'ọnị afọ o ji ife o nwere m ọgụ ya na ezigbo lọlị ya Mrs. Angelina Ifeyinwa mmụọ ga-ekwu Chineche ndụ nwanụ na-adazi anyị nne mụrụ ọmụmụ ọ maka o si dịrị di ya adụ mmụọ ma na-adazi anyị agbara na kwụ di ya n'ilu ezi agba bụ nwa nwanyị ọ maka o si dịrị di ya n'ezie dị mmụọ mụọdogbuo n'oshobili nne mụrụ ọmụmụ na-adazi anyị nne mụrụ enyi ezi afọ ka ego nwanyị ọma
anya na-ekenezi ọkpala ụmụnna nwezu akwụ na Daziani Mr. Amechi Christopher Mmojekwu Ogbuefi nwata ya na chi ya dị na mma na Daziani Mesharin na Taiwan Importer and exporter Ojiezi Emogo na Daziani Onyeli nwogboyi mgbe ọ gwụrụ ya ya na ezigbo lọọlụ ya Mrs. Benedicta Chidimma Mmojekwu Osodieme ọnwa pụta ife adịyo Ayaraba aka ga-ekpuchi ọnwa o ọnwa pụta ife adịyo aka ga-ekpuchi ọnwa o Ifeanyi Okalistus Mmojekwu odogwu n'Osobilio Akụ enwe ebe na Taiwan Akụ enwe ebe na Daziani Dutchmark na Taiwan CEO Kaliski Multi-Trade Nigeria and Taiwan Limited Oji moto eme ọgụ Oke Nwachukwu Meleze na Taiwan Importer and exporter solar lights and solar panel anyị wonder Nwata Chukwu na-agbala ọgụ na Taiwan omelumu mgbe chọrọ ya oke nwe ndị Anambra ji eme ọnụ na Taiwan Ayaraba Kanjezie na Switzerland yoka nke n'ezi odogwu mmadụ ọnọọnị afọ Mr. Onyeka Vitus Mmojekwu Ọjị Igbo one na Daziani Ezudo na Daziani Igwe Javauzin CEO Mousepeed
Multi Trade Company Nigeria Limited, omenala na Switzerland, ofu onye ndị Anambra ji mmanụ na Swiss, member Beloved Brothers International Club, ọbatu na adị mma na Schaffhausen, member Unique Club Schaffhausen, member Men of Goodwill, oji moto mọgụ, oji ezi echi ọjị, ezi oyi ndị ọgbalu, ya na ezigbo lọọlụ ya Dr. Stephanie Chidimma Nwojekwu, ọnwa pụta ife adịyo, eletrik ụmụ agbara, aka na-ekpuchi ọnwa ọ dị ụkọ na mba, ọnwa pụta ife adịyo, aka ọ maka o si dịrị dị ya, ọnwa pụta ife adịyo, aka Awa. na-ekpuchi ọnwa Mama Africa, ọnwa pụta ife adịyo, achalugo nwanyị, aka na-ekpuchi ọnwa ọnwa pụta nne ife Chidimma, aka na-ekpuchi ọnwa ọnwa pụta ife adịyo, aka na-ekpuchi ọnwa Chinedu Vincent Nwojekwu n'oso bilinua, Iza Pasioti, Pikin nwa Chinemelu, Edu Jamo, Mrs. Ngozi Vivian Okeke, Adụmụnna Nwezuakwu na Deziani, Ada Desi, ya na ezigbo di ya Mr. Simon Okeke, ezigbo ọkụ ụmụnna Nwezuakwu na Deziani, n'ezie Achalugo nwanyị odogwu n'osobilio, Mrs. Amala Emmanuela Ukegbu, ọdụdụ nwa ụmụnna Nwezuakwu na Deziani, Ada Momi, ya na ezigbo di ya Mr. Anthony Ukegbu, the complete Unobife, Chief Michael Nwojekwu, ọsịka ike na-eri ya ndị ichie na Deziani, ndị Adezi ji eje, ya na ezigbo nwanne ya Reverend Mosaino BCB Nwojekwu, Ugo Buzuo wana na Deziani, onye ụkọchukwu na Deziani,
na-eme ọgọ na-adazi ya ọnwa pụta ife adịghị aka dị ekpuchi ọnwa ọnwa pụta ife adịghị aka dị ekpuchi ọnwa ọnwa pụta ife adịghị aka dị ekpuchi ọnwa Mr. Peter Nwajekwu Kasa ka ike n'ezie n'ezi odogwu mmadụ n'ọsọ biliọnụ naanị afọ His Royal Highness Igwe Robert Nwankwọ Igwe Ogene one of Wadazian Igwe anyị ekenekwe ụmụnne nwezu akwụ na Dazian ọ sị ka ikeneyi ụmụnna nwezu akwụ na Dazian ọ sị ka ikenezie famili ndị be Igwe Ilo Chief Robin Igwe Ilo Ide Egwu Ohiri odogwu mmadụ na Dazian ya na ezigbo nwunye nwoke Chief Patromi Igwe Ilo Ezani Igbe ọma oke nwe ndị adazizi eje Chief Cyril Okoye Ezani Akurie nne Wanu Nades Chief Sir Abụ Ọdịmma Okafọ Abụ Odike Izi na Dazian Chief Basil Ọzọ Nwakwuduome Chief Michael Egwuodike Ọzọ Isi Ọchịagha na Dazian Chief Chinedu Mmadụ Bụkọ Ọzọ Ezani Chinechendu Honorable Cosmos Ejesieme Buffalo Chief Ike Ebeledike Ọzọ Ezani Chinenyeakụ Nades Chief Uchenna Nwakwelu Ezani Igirigi Chief Donald Ibe Akuchukwu na Dazian Chief Anthony
adịchie udu akọ mmiri na-adazi anị Mr. Cyril Udo Nwachikagba Chief Emeka Juel Okpala Kupulani Sir John Ejikeme Ezobu Muneme Mr. Sunday Okeke Dumates Aluminium Oke Nwana Deziani Chief Ogbonnia Wisdom Onatalidike Mma Wanu Niza Mr. Obi Udenze Director 7 Star Odogwu na South Africa Oke Nwanje dazijeje na South Africa Mr. Fidelis Eze Fidelity Director Watchdog Resources Oke Nwanje dazijaga Chief Ike Mwojegwu Igadas Chief Osaji Oke Godogwu Onoso Bilini Ononiafo Onwades High Chief Augustine A.E. Okeke Ezani Orasulonye Onowa Deziani Dr. Emeka Okeke Mr. Anthony Okonkwo Isi Mmụọ Isiakụ Barrister Oke Nnali Chinechendu ọnwa pụta ife adịghị Mr. Amechi aka Nnali ga-ekpuchi ọnwa Ọnwa Nedes ọnwa pụta ife adịghị